Igbo bụ Igbo, aha m bụ Nwaada Mmesoma Chiodenibo. Ọ bụ m bụ onye nhazi nke onye kwuo uche ya. Ọ bụ ebe ka m ga-aga n'obe dị iche iche na-ajụ ndị nne na nna ajụjụ a gbasara ụmụaka ha. Nke bụ nke na-atọ obi ụtọ na-atụkwa ọchị. Agakwala ebe ọbụla. Amaghịkwa m ọma ha na-ego ha akpụ ụgwọ. Ọ na-eme ha niile abụọ na-ama ego nye ha ego ha akpụ ụgwọ. Ama m saiz a na-eyi 37. Ọ na-eyi 41, nke ịbụ ọkwa na-eyi 40. Saiz shuu nwa m nke mbụ bụ 30. Ihe nwa m nke mbụ na-eyi na shuu bụ 30, size 30. Akpụkpọ ụkwụ saiz akpụkpọ nwa m nke izi na-eyi bụ 40. Anyị anụla site n'ọnụ ndị nne na nna anyị banyere ajụjụ a. Ndị nne na nna anyị, ị chere ịmara ụmụaka gị nke ọma? Chebiri anyị mgbe ọzọ, anyị ga-ewetara gị agba nke ọzọ. Ndewonu.